Akwụkwọ mbụ nke Ndị Eze isi nke atọ. Sọlọmọn wee ghọọ ọgọ Fero eze Ijipt, kuru nwa nwaanyị Fero, mee ka ọ bata n'obodo Devid, ruo mgbe o wusịrị ụlọ ya na ụlọ Jehova na mgbidi Jeruselem gburugburu. Naanị na ndị Izrel na-achụ aja n'ebe niile dị elu, n'ihi na ọ dịghị ụlọ e wuuru aha Jehova ruo mgbe ahụ. Ma Solomọn hụrụ Jehova n'anya, na-eje ije n'ụkpụrụ niile nke Devid bụ nna ya. Ọ bụ naanị na ya onwe ya na-achụ aja, na-esukwa ihe nsure ọkụ na-esi isi ụtọ n'ebe dị elu. Eze wee jeruo Gibiọn ịchụ aja n'ebe ahụ, n'ihi na nke ahụ bụ oke ebe dị elu. Nnu aja nsure ọkụ abụọ na ọgụ iri ka Solomọn surere n'elu ebe ịchụaja ahụ. Na Gibiọn ka Jehova mere ka Solomọn hụ ya anya na nrọ nke abalị. Chineke wee sị, Rịọ ihe m ga-enye gị. Solomọn wee sị, Gị onwe gị emeworo ohu gị bụ Devid nna m ebere ukwu, dị ka o jere ije n'ihu gị n'eziokwu na n'ezi omume, na n'ime obi ziri ezi n'ebe ị nọ, i wee debere ya ebere ukwu a, nye ya nwa nwoke nke ga-anọkwasị n'ocheeze ya dị ka ọ dị taa. Ma ugbu a, Jehova bụ Chineke m, Gị onwe gị emewo ohu gị eze n'ọnọdụ Devid bụ nna m. Ma mụ onwe m bụ nwatakịrị, amaghị m ịpụ apụ na ịbata abata. Ohu gị nọkwa n'etiti ndị gị họpụtaworo, ndị bara ụba, ndị a na-adịghị agụta ha, ndị a na-adịghị agụkwa ha ọnụ, n'ihi ịba ụba ha. M ga-enye ohu gị obi na-anụ ihe ikpe ndị gị ikpe, ịghọta ihe dị iche iche n'etiti ezi ihe na ihe ọjọọ. N'ihi na onye pụrụ ikpe ndị gị nke a dị arọ ikpe? Okwu ya wee dị mma n'anya Jehova na Solomọn rịọrọ ihe a. Chineke wee sị ya, N'ihi na ị rịọrọ ihe a, ị rịọghị nye onwe gị ọtụtụ ụbọchị, ị rịọghịkwa akụ nye onwe gị, ị rịọghịkwa ndụ ndị iro gị, kama ị rịọworo onwe gị nghọta ịnụ ikpe. Lee, emewo m dịka okwu gị si dị. Lee, enyewo m gị obi maara ihe na nke na-aghọta ihe. Ya mere, ọ dịghị onye dị ka gị buru gị ụzọ nọọ, ọ dịghịkwa onye ga-ebili dị ka gị n'azụ gị. Ọzọkwa, enyewo m gị ihe ị na-arịọghị, ma akụ ma nsọpụrụ. Ya mere, ọ dịghị nwoke ọ bụla n'etiti ndị eze ga-adị ka gị ụbọchị gị niile. Ọ bụrụkwa na i jee ije n'ụzọ m niile, idebe ụkpụrụ m niile na ihe niile m nyere n'iwu dị ka nna gị bụ Devid jere, m ga-emekwa ka ụbọchị gị dị ogologo. Solomọn wee teta, ma lee, ọ bụ nrọ. O wee bata na Jerusalem, guzo n'ihu igbe ọgbụgba ndụ Onyenwe anyị, suo aja nsure ọkụ, chụọ aja udo, meere ndị ohu ya niile oke oriri. Mgbe ahụ, ndị inyom abụọ bụ ndị na-akwa iko bịakwutere eze, guzo n'ihu ya. Otu nwanyị wee sị, Biko onyenwe m, mụ onwe m na nwanyị a na-ebi n'otu ụlọ, m wee mụọ nwa mgbe mụ na ya nọ n'ụlọ. O ruo, n'ụbọchị nke atọ, mgbe m mụsịrị nwa, na nwanyị a mụkwara nwa. Anyị onwe anyị nọkwa n'otu ebe, ọ dịghị onye ala ọzọ na ya nọ n'ụlọ. Ọ dịghị onye ọzọ anyị na ya nọ n'ụlọ, naanị anyị abụọ nọ n'ụlọ. Nwa nwanyị a wee nwụọ n'abalị n'ihi na ọ dinakwasịrị ya. O wee bilie n'etiti abalị kupụ nwa m n'akụkụ m, ma ohu gị nwanyị na-arahụ ụra. O wee dọba ya n'obi ya, ma nwa ya nke nwụrụ anwụ ka ọ dọbara n'obi m. M wee bilie n'ụtụtụ inye nwa m ara, ma lee, ọ nwụwo. M wee tụlee ya n'ụtụtụ, ma lee, ọ bụghị nwa nke m mụrụ. Nwaanyị nke ọzọ wee sị, Mba, kama nke dị ndụ bụ nwa m, nke nwụrụ anwụ bụkwa nwa gị. Ma nke mbụ na-asị, Mba, kama nke nwụrụ anwụ bụ nwa gị, nke dị ndụ bụkwa nwa m. Ha wee kwuo otu a n'ihu eze. Eze wee sị, Otu nwaanyị na-asị, Nke a dị ndụ bụ nwa m, ma nwa gị bụ nke nwụrụ anwụ. Ma nke ọzọ na-asị, Mba, kama nwa gị bụ nke nwụrụ anwụ, ma nwa m bụ nke dị ndụ. Eze wee sị, Wetara m mma agha. Ha wee weta mma agha n'ihu eze. Eze wee sị, Kpọwaanụ nwa dị ndụ abụọ, nye otu nwaanyị otu nkera, nyekwa nwaanyị nke ọzọ nkera ọzọ. Nwaanyị ahụ nke nwere nwa dị ndụ wee sị eze, n'ihi na afọ chigharịrị ya n'ahụ nwa ya. O wee sị, Biko, onyenwe m, nyenụ ya nwa dị ndụ, unu emekwala ka ọ nwụọ ma ọlị. Ma nwaanyị nke ọzọ na-asị, M gaghị ewe ya, ị gaghị ewekwa ya, kpọwaanụ ya. Eze wee sị, Nyenụ ya nwa dị ndụ, unu emekwala ka ọ nwụọ ma ọlị. Nwaanyị a bụ nne ya. Izrel wee nụ ikpe eze kpere, ha wee tụọ egwu eze, n'ihi na ha hụrụ na amamihe Chineke dị n'ime ya, ime ihe e kpere n'ikpe.